nwayọyọyọ ọ bụ ukwu oke ikpe ọmụma nwayọyọyọ ụtụlụ egwu ka ọ bụ nwayọyọyọ egwu na ka ndị na-ekwu okwu nwayọyọyọ na ga-agwa ya ebe a nọrọtụ ya nwayọyọyọ ya bụ ije na onye nwe onwe ya nwayọyọyọ ya ga-echi eze na onye ọzọ nwayọyọyọ ọ bụ ịtụnye isusu ka ọ bụ nwayọyọyọ na mbikọ na-ebute aja mkpagbu nwayọyọyọ abụka n'ebe ndị mụrụ ya siri bịa o nwayọyọyọ ya bụrụ ọgụ na-eri n'ise o ụmụ igbo na nnukwu ji na-akarị ịrụ n'ọkụ nwayọyọyọ ekiri n'usi ibe ya edina nwayọyọyọ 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 onye mkpụkpụ dị obi abụọ nwayọyọyọ nwayọyọyọ oche na-edochi ya ụzọ n'anọ asịrị na ngwa ụgwọ na-egwu egwu chi ya bụ na mpụtalụ egwu ndekwu ochie ya bụrụ ndekwu ọchari elu ya bụrụ n'ugwu igwe ajụọ m eze ọdịnala na ndị n'obi na-acha ebe ọ ga-azọrụ ga-abụ ndekwu obi na ndị nsatọ ejighị ọgụ achịrịkwa ndị nke fao ka ya atọni na mmadụ ife n'ike ajụzi ife ndị Igbo jiri nye ha na obodo so anya echezo ndị mebere ihe mana a ga-eji n'ọkọ ọkọlọkọkwa anya mana obi nwaanyị igbubebe ọnụ jeludi amụrụ amụ n'ibe ya dalụ n'elu ubi egbela ogige n'aka ji ya nnukwu solo yiri ya ya solo onye ngụgụ okike dị na ga-ebi nsọ gị nwayọyọyọ onye na-asị nwoke kwa n'elu ya ị ga-akọwa dị na ha siri bịa I wanna be there, welcome. I will just picture a video. Just video. Still, I can't be a I should just hold it, yeah?